had to touch a line and gate. So more already confused. Each one the boy in the government and work. I didn't confused. Oh, the Dalurinne. Daddy, because actually, you in the aspect of arusi na bread, as in Nunu Wakuru, no so bread, and arusi kunu na mwezi oku. Odemma Tete Igbo mụrụ nze m ọzọ anyị bulikwa nabatakwa n'ụbọchị nke taata asị m nke onye che na gazieli ya biko kwa na ụmụ oziazi bịa n'ụbọchị nke taata maka na ndị Anambra State Women Affairs ma na ha bịa zọba ya bụ nwatakịrị Lord Zeus azọ ji na-azụ ya azọ mana Lord mechakwa ihe niile ha mecha mgbe Lord Zeus bịa the public statement of which na nweta ya na this channel anụ mgbe o drop ya bụ okwu na nkịta anwezi ihe gbagoju m anya nne na nna mụta this girl mepere ọnụ ha ji Ili Ji na si na Lord Zeus bịa kpọrọ nwa ha ka o wee chụba ego anyị kwenye n'ihu dị mma adịghị mma ịtụ mbọ o wetacha afọ kpọrọ nwa unu ihe enwe ihe bụ na onwe ndị ihe na-emele final they actually ịchọka judge according to mmadụ say mana so many people in this life does not deserve your help mana nke ahụ abụrụgonu ihe ọzọ bụrụkwanụ okwu ọzọ unu na-afọ onye asị na o ji nwa mmadụ wee kpara ego unu maka Lord Zeus si enyelụ ndị Igbo aka maka na ka o si eme ya nwa bụ mmadụ mgbe m fụ Lord Zeus ama m ihe nkata mụ na ya na-abụ kpacha mana n'ọbụ na o si na dị biko nenụ vidiyo ebe nne na nna mụta this girl si na Lord Zeus ji ha wee chụrụ ego enne ka eke ime ka afa gị gị nwa bụ onye ka ihe jikọ gị na ịdị mma ọ dị mma dịka isi wee nụ akụkọ ịdị mma the first place edugara oge ihe a bụ na Balm of Gilead Mkpọ eziokwu oke mgbe unuru na that Balm of Gilead Mkpọ kedu onye take care of hospital bill unu na Balm of Gilead ọ dị mma mgbe ahụ unu na Balm of Gilead ndị Ministry of Women Affairs ha bịala na ebe afọ ka ndị bịala ebe afọ mgbe ha bịasịla ebe ahụ bụ ndị Ministry of Women Affairs kedu ebe ha duziri unu gaba unu si from police station wee gaba ebe ezikwa ọ dị mma n'ime police hospital ahụ unu nọ na that police clinic afọ kogodila anyị ka ọnọdụ unu dị agụụ ọ na-agụ unu eziokwu na ọsọsọ coke arụsị na bread ka unu na-ata edishọ unu na-eli nri kedu ndị nyere unu ego nri unu na-eli so mo bonye bya kwa neta mo so onya uti para me so me ta ihe nwa na onye nke anọ n'akụkụ gị honorable anọ n'akụkụ gị onwe ka o si wee nye unu support na that hospital maka anụ m na onye Nnewi bụ unu ka ọ bụ onye unu support ihe me bụ na amụrụ m maka nke a ọrụ maka that one so no can swear onye ludi gị support biko daddy honorable a onye unu support so n'ụlọ ọgwụ ahụ unu nọ na police clinic a agụ ọ na-agụ unu agụ ada agụ unu
Odimma, mommy, now back to you. Kedu ka unu si wee rapụzie that hospital wee gaba Ọka wee gaba Asaba ka ogodila anyị ka Zeus si wee bịa n'ihe ọ gwara unu? So ihe mere ya bụ na that place ka anyị nọ, the doctor not here. Wee pụta the woman affairs bịa there on Sunday. So ụmụkwa ndị visitors ya na anyị kwa wee bịa. So hafụsị anyị o jekwa gota nri butere anyị. So na wee gwu ya wee si ya na ụmụkwa onye kpọọ m na phone kịta na ọ sị na ya na-abịa ileta anyị. So wee si ya ka ife anyị eme ya na ọ sị na ọ maka hospital bill na ọ na-abịarụ. So onye nwa wee sị m na ọ bụrụ na onye ahụ bịa ego na anyị chọrọ ịgwụ ya. So wee si ya ka anyị esi wee mee ihe dịka ego njọ wee sị m na ihe akwụrụ na mkpọ bụ 30 something. Ọ dị mma, eventually mgbe onye anwa bịazi kedu ka unu si wee pụọ? Kedu ebe ọ gwara unu na ya du unu eje? Ngwa ọ bịa so maka Monday ka dọkịta na-asị n'obi na o discharge guy. So ha weta akwụkwọ n'ime ụlọ afọ anyị nọ. Ewepụkwa akwụkwọ erukwa n'ụtụtụ fa wetakwa dị akwụkwọ. So the man wee bịa according to ihe mụ na that woman kwuru. So wee na-emekwa ya otu a o si wee gwa m. So mana nwaazị m na ihe ọbụla enwere ike ime ebe ahụ na mma akọ na-eti because na abịa m dị confused by na the woman bịa ndị nọọsụ n'ebe a je gosie dọkịta nya nwa kwụọ ụgwọ. Which woman? Mba na the man bịa. So the man na-abịalụ na ị na-ekwu maka ya nke dị unu jee Asaba. Nke dị anyị jee Asaba. A na-akpọ Lord Zeus. Okay. So ebe si very confused na the time bụ na the man bịa jekwuo dọkịta fa kwụọ ụgwọ. Ndị nọọsụ bịakwanye aka na-akwadola anyị ife ka anyị pụọ even na ha dupụtachara anyị mana gate. So mụ wee dị confused echekwa na the boy na gọọmenti na work amarọ m adị confused. Ọ dị mma, daalụ rinne. Daddy biko achọrọ m ịjụ in the aspect of arụsị na bread asị na unu nwakwuru n'ọsọ bread na arụsị ka unu na-aṅụ eziokwu? Before you are somewhere, and we take care of this time. I can not the answer I can agree scam. We do a scam. I am not sure about Odimma, Honorable Biko, in this matter of intervention of Lord Zeus, Imago no bro ni the entirely bad. But the way he did it is what we are trying to let people understand. So can you kata gini apal in the course of all this event? Gini apal kata? Yes. Okay. Okay, no, I had to go Asaba. I called my brother, said to never hand on Asaba. So when I was in second day far, not your phone. Simone Kawu. You see, one of my brother they go now Simone Kawu. How can you be asking me who I'm speaking with? No more I said, no more I actually on your call. Because I was the person that called my brother. Or okay. More kedi for we say because na case here. Now the family the cap ever handle Chidemwa's case. And at the ministry, on hand it over to her people. That we have to turn to worker that were interested in handling her matter. Owesimo kede buy no bana matrit the girl. Kede buy no but we say that this girl awful. But I will first people contact the ministry. Contact the honorable representative before Nyawabia. Even though the Chogo Cholepo, our people I sent the knowledge was there before Nyawabia. I will say I have that we pay the bill, which we did. So on that process, I told him that he did the right thing at the wrong time. That approach showed you way better than the case, not very wrong. No one at the family there, they involved that they shouldn't be crying more than they bereaved. You understand me? This is our matter. Why should we be crying more than they bereaved? They have like I will handle our matter. Not only I need the assistance that we do that we are not happy seeing our little sister and the poster system we will not attract sympathy. This is what I've been doing for other people that are not related to me. Ask anybody that knows me in the name. I do it for people
I pay school fees for it. But I wasn't getting more than $4 and I post on social media. If that girl should grow up tomorrow and see no people like us, not drama. And she was not sent as a maid. No, her mother's sister to the woman made that way blood relative to her. So we cannot see a nice as a maid. Okay, now Keta Uneto non a Ministry of Women Affairs this Wednesday morning. Where are you going from now? Okay, today Anna arraigned the woman. The woman made that in court. So from here, once I get a court, I got Newi to teaching hospital Newi. I got the doctor for further diagnosis and treatment. This court can they facilitate this court? Can the actual court I got special court. And for such case, the ministry will arrange everything. That is why we are here to take the girl to the special court for prosecution. When I span na ihele yemebu the women affairs in the Anambra State. No matter unu chogodi nalo that child from Lord Zeus custody, there's a way to do things. Or they put an SMO. Unu bon woke man on a popote bonne na silken na I can acquire an kin I can acquire for the well-being of this child. Okay, well, let us take it up from here. No, you won't be an ass now, not again RC na bread. On a bason or RC na bread. On he was Talia, all Zeus, the Jesuali aqua from the reach out of the fans of Talia aqua. As on what I carry aqua, Zuju everywhere. Those who now when what I can no go on with 3 good. I don't know if I because Igbo, I say, Honorable Benwane Abanoso, Igbo na no akwa nwanne nwoke mana asị na mbesi na ozi ọzọ ya nwụkwa mana ọ bụ na o si na dị anya na-ewetekwala unu ozi ya nwa na chanel nke anya nwa ka ọ dị na mgbe ọzọ.